Yes. Okay. Hey, idema. Chineke idema. Idirobianima. All right, it's Sunday afternoon. Ndị a na Monday bani. N'after go levia. Asim ka mmem. Obelive na nwere na-echi igwe marbor. Ibe na-akụ nne wa bụ njikere ili na abụọ na ise ọgụ na ise ka ịnọ. All right, good afternoon ndị be anyị arụ adịkwa onye ọbụla. So arụjume bụ na program anyị nwa na-akpọ ka anyị dị mma ọnya ka anyị nwetara azụ nnewa maka ndị batara n'ọgbakọ anyị nwe ọ bụ ka anyị dị mma bụ emume anyị na-eme maka iwe gbasara anyị na-egburu oge nke tata anyị na-ekwu maka ụmụ nwanyị na ụmụ nwoke ndị nọ n'ibe alụmdi na nwunye na-anọkọrọ ọnụ ya bụ ibe dịka na nwunye gị bi na Ogun steeti nke nwa bi na Lagos steeti maọbụ na di gị bi na Abuja nke nwa bi na Port Harcourt. Okay, iwe mere anyị ji vata na program n'agbanyeghị na ọ dịgo mkpa ka anyị vata mana enwego many disturbing messages, ozi na-ewute, ozi na-agbawa obi nke nwetagolo origo nne nke wutere mmiri nne bụ nwa agbala nwere di ọ mụtagokwu nwa mana di ya nọrọ na obodo anyị obodo Nigeria. Kevin Joe, happy Sunday nwanne m. Welcome. Igwe Don Ben, I see you. No. So ụmụnne m, ibe na-akọwa bụ na ibe dị mma dị mma. Ovu n'ime egwu m ka m na-ekwu sị emekwana na ibe gị na-eme maka na akala aka niile abụrụ ovu. Emene na ibe gị na-eme. Okay, ụmụ arọ nwa agbala ji nwa n'aka na-akwa akwa ive na-etie
bụ na die nọ n'obodo oyibo, nne na nne die na ụmụnne die ebe a nọrọ n'ibe nke anyị. Ọbịa bụ na gị bụ nwoke na nwunye gị na-ekpeli gị ka otu kwa ebia na ọkwa na oru ka ya bụzi n'ibu no abụli ya ka oru, mana ọ bụ ozigbo nya bụ iwe na-ewute ya na ọ bụ oru nwe mana nne nwa na ọ na-agwa nwa ozigbo gị okwu na ọkpọ gị. I hope na onye na-eme iwe ya bịa bụ this video. Onwe bụ na nwunye gị kpọọ gị ịbavali ya na nya ejizine na-akpọ gị ive ndị oyibo na-akpọ anyhow maka o tinyeli gị okwu ndị gị na babi n'ebe unu bi. Onye gị na ya bi ọ bụ na ọnụ gị nọrọ ya o maọbụ na girlfriend, ime ka nwunye gị mara if she accommodates it, beautiful. Enwere formula for successful marriage. Enwere formula. Ọ bụrụ ive gala onye na agala onye, mana ọkwa na nya ka anyị ji ayọ unu bụ ụmụ ikolobịa nam ka unu rapụ mmụọla n'aka jebe ni na ndị tozugolu inwe di. Ọ ya bụ ihe ọbụla pụtara na ịkọwala onye onwe ike na-aghọta. Oke nwa mmarụ abịa na-akwasịzịlị m akwa na nya marụ mbịasị oke ọ ya adịghị mma ka ngwa dị gị nwe okwu ọsị m na ngwa okwu na gị nweta ọnụ kepụkepụ nọ nya bịara bịa gwa m ọbụna na emesiri na nya bụ di na nwunye na anụsịgo mbịasị atọ na anyị mma gwara ya ọsị nwunye gị si mmụpụta ka m hụ onye na ikekwe na ole ike ịvụ onyonyo onwe iwee gbanwee. So onwe bụ na nwunye gị a na-akpọ ozihu gị na fon no mba intimidation ịgwabịa na ndị bebe niile na o nwere arụ o ji bụlụva na ọ bụ na ọ bụrụ gị na nne gị jụrụ na-eyi apa na nne nwere kalata tabụ gị ma ibebe niile ma ele ibe niile dị n'ibebe ma onye gotenwu moto gị. Alright. Biko my brother, biko ọ bụ na ibu ozi enwe biko onna ewe n'iwe ibe nwunye gị chọrọ bụ ka gị na ya na-ekwu okwu dịka di na nwunye. O nwere ibe na-eme ya dịka jụọ onye asa gee ya ntị na o nwere nsogbu arụ adịrị ya maka nwunye gị aṅụrụ maka na ọ gwasịrị m ibe niile ọ na-eje ụlọ ọgwụ ọ na-enwe complications o ji nwa n'aka n'ọkwa na ikwuwe ọ dịka na ụlọ mee na-ekwuke na ka anyị rapụrụ ndị nwa na-ekwu okwu si kwụsị underage marriage na-ekwuke ụmụ arọ o nwere ishu ọ mụsịrị nwa na-enwe ishu bet ịnọ n'ebe ọbụla ị nọ ọ kpọọ gị na fon ka ọ gwatụ gị ka unu nwee heart to heart talk. Ị na-agwa ya that she shouldn't call you anyhow na ọ ya spoil gị things na your girlfriend abi your wife ji you won't be comfortable. So hello kerive na amen kerive na how I won't dwell so much in this maka na anọrọ m ya mbọsị unu kpara n'unu na anụ ọ bụrụ nwanne m unu agwara m mbọsị unu nọ but I will just say na nwunye gị na arụ adịrị ya and you are not listening. Ma ọ sị gị ọkpọ ikekwe ọbụna oge nwa ka gị na agịrị gị n'ibe nwa ji eme iwu na-eme maọbụ nọ na o nwere ibe nwunye gị na ọ bụ na ọkpọ n'otu esi ya na o kwesịrị iji na-akpọ n'otu ọkpọ na-ebia esi ya na o kwesịrị iji na-akpọ na-ebia ọkpọ na ya sị esi na o kwesịrị kere oge o ji kpọzi nye time na-asị oke ngwa na ihe m na-eme dị arụ na o nwere arụ nji na ọrị na anọrọ m mma n'ebe m nọ na oge ihe eji na-akpọ mbụ oge dịka ọkwụọ ibe dịka 12 maọbụ 1
that she subscribed for that kind of marriage, she should deal with it. Matabile, she should deal with it. Nye time oye jina akpa, mana nke dị mkpa na bụ na nwunye gị nwere nsogbu. Diko, o nwere nsogbu ga-enye ntị, ọ mara onye ọ ya akọsịlị, ọ sị na ibebe na nwere ka aka raba, maybe nọ nyanwa ka nne na nna ya ji meli poverty alleviation project. Nke nwa abịazi bịa bulu dị ibu. Biko ga-enye ntị o nna m maka na arụ adịrọ. Okay, Chinedu, thank you so much. Chinedu Okafor said that lady should go to her family that is not married, my sister. Boniface Okafor said it's so bad. Samuel Ogwo, no, my marriage is a choice. Marriage don't have formula before you will scatter one family in social media. Okay, anu go humo iwe so. Dalu o vani neso. As long as na the ni na-ege even na-ekwu ma ọ bụ na ị nwere hearing problem. Ọ bụ na ị nwere hearing problem, we can help you. Ị na-anụ? Ọ bụ na ị nwere hearing problem, ejisi na-ege live video that has to do with audio. Na-agụ nke anyị delede, nke ndelede na-agụ nke nwe before it twist yes something. Mana ọ bụ na ị nwere nsogbu na ntị, Imalo, Mobun Ninege from beginning, that I said there is no formula for successful marriage. No burieve dabalonye na dabalonye. And in case of Ninegegu, Jen will legu mana or ubuaboge, genye kino bensiva, mare mene ni biene, makanaka laka nina bro. Manobuni were hearing problem. We can help you raise funds so that you can go for surgery. Or you got a device, and device in the long digo maraka, because this is what some of you do. You just twist everything to suit you. I owe you no apology, Samuel Ogwo. If you have hearing problem, we can help you go for operation. But if you don't have, understand? All right. Thank you. Yes, Chinedogo, I don't come again. No, makana munna anyị mwagbo. O weli mbotu n'ime anyị na-akpọ m no, sị m no mụ chairman mwagbo. Mbe holi na abụgọlụ m chairman mwagbo makana ihe gbasale ndị be anyị na-ewute m rinne. Chinedu Victor, no. Nnamdi Gentle Lion. You're welcome, bro. So even na-ekwu ndị be anyị Novu campaign in Isteri 2013 we meli in the platform of Anam Transformation Movement. Obohu ka anyị ka nọkwa dịka oni si na anụ ndị toitego na opekete mpe 18 years and then ụmụ nwanyị mmụ agbọ ndị dị desperate to get married. Amara m even na sure some of you na inu na akpago nkata n'ụlọ one on one. Amara m even na sure. Amara m ọ bụ na your upbringing na nne na nna gị gwara gị na so sivi bịara ụwa ahụ ime as nwanyị inwe di. O nwere ike ọ bụ na ụdị nwa ka ndị bụ unu ji zụ gị, mana ọ bụrụ arụ nwa ka eji zụ mụnwa. Ọ dịkwuo mụ n'ihe nke m vụgo n'ụwa, ọ dịkwuo mụ ka tupu inwe di nwe na o kwesịrị ka onwe arakata ka ịmara aka nri gị mara aka ekpe gị. Ana m eti mkpu na-eti mkpu ike si ọ bụrụ na ịgụsị secondary school na o nwere ozi na abụrụ arụ eji jee university je ka ije ụmụ ọrụ aka. Ịmụ ọrụ aka ya enyeli gị aka di gị na-ebu ibu nke nwa ibulu nke obele, at least ọ bụrụ na di gị na-achọ ego ejigo moto mgbe ego ejilu ụlọ ka inwe ike na-egote pampers nwa, ka inwe ike na-egote machis na-enyere di gị nwa aka. Ọ ya bụ obutezie million nwa ka ọ dịka ọnụ maka na ijide 1 million naira n'aka nne bịa eweta 5 naira bịa egolu machis, ọ bụ ozi 1 million naira na ọ pụrụ ụgọ.
ife ọzọ anyị ji asịkwa unu jee chọọ ife unu ya eme ma egụsịa secondary school dachi ife ya eme bụ ụdịrị ọnọdụ nwa nwamụara ọ na-ahụ ahụ a na-ekwu enwere m ego mma enyi oye ji ma ọpreshọn na ọ sị na adịtin na agwala na ọpreshọn nke ya eme enwere m ma nwa ya akpọrọ die maka otive nwunye ya ọ dịrọ m mma mmetierụla unu okwu mana nke bụ nwa mmụarọ nwa agbọghọ na ọ bụ na o nwere ive ị na-eme osi abụ n'isi ka ị na-akpa isi m nwe na nna akpịa izuụka ọbụla nya bụ ọ bụ na ị na-anya most ladies na-ebu their natural hair and this natural hair na every lady na-maintain otoga ka every week ọ bụ na isi ka ị na-akpa anyị na-akwụ ụgwọ nwee na-eme isi ọ bụ na akwa ọ bụ na akpụkwụ ọ bụ na ife ọbụla ị na-eme arakata sales na o nwere ndị ọbụla dia talent bụ na inye dị gị mkpume olenye leti ego ma ụdị nọ na inye mkpume nne mma amara iwe meji eme mana o nwere ndị ọbụla inyewe mkpume balenye je ka ịchọ ibe ihe eme ka ị kwụsị ịnọ n'ụlọ na-akwa na dị gị ekworo gị na okworo gị eje eme nke je eme nke na ngwa oke ebe ọ bụ na communication adịgo like this no barracks ka ị nọ or no military training dezie dede na ọ bụ na call na-enye nsogbu I'm talking to the lady na akwalụ m ahwa a na-ediso maka na ị na-ahwa nwa gị na-ahwa n'akụkụ amara m nke na-etu unu ide ya ede si ya dịka na ị chọrọ n'iru ibu unu nwanyị nọ nke na nne na ụmụnne bi n'iru ebe nwa ka ị na-ele mmụ ive nye nye gị ego ka ibido mmụ ive ebe ọ bụ na unu enwero mana ka m gwa gị all these things a na-ekwu na poverty is actually of the head. Mental poverty but the worst ọ bụrụ cash. So ebe ọ bụ na poverty emego gị ndị bụ unu nwere gị bile ego divie na ịnụgo dive alright okay you have to give specific time to call nwanne m Nnamdi gentle line kedu isi ka m kwuzie ọ sị na nya kpọọ n'otu ọbụla okwu ọkpọ na eyi ọbụla okwu ọkpọ na anya si ọbụla okwu mmụọ na-achọ ụdịba na-abụghị eji ụdị oyeji deliver mma enye nwunye time oyeji na-akpọ nkere isi m kwuzie na nkere m nwe experience nke nwa na nọ arakata iwe nchetara ka m na-ekwu alright amen thank you Edezina Vincent Nonso okay but this my brother see okay ka nkọwolu n'ovuakọ which is not pleasant ovuakọ a nchọrọ ịkọlu unu na-adịrọ pleasant bụ na o nwere onye nke ọzọ n'obodo oyibo ị bịa si nwunye gị na ọ bụrụ arụ njede na arụ njeme I was like isi nwunye gị ọ bụrụ arụ njede na arụ njeme brother ị na-abụ the smiling tesi ivugote in anger as in ivugote n'iwe iwe. Do you know the demon my husband has to deal with? Maka na evil mo na mo yiwa ka banana evere. Iwo wo mu na ebe. I nwere ike jutu ndị otu anyị bụ Anam Transformation Movement, even Oga Ben, ma Winnie, Brandy, the admins, the managers of Anam Voice. Na ba nwetulu obela idea anọlị na-eme ma iwo wo mu mbulu ezigbote anọlị. So it's very very uncalled for ịgwa nwunye gị ọ bụrụ arụ njide na arụ njieme. Amara m ya. Okay, look, nna. Ka m gwa gị owu ive. Nwunye gị ji nwa n'aka, ejiri m nwa n'aka for a purpose. Ọ bụrụ na ọ bịaziri dị ya na ọ na-edoziri onwe ọfụma mana ị na-abụ m na-edozi onwe m ọfụma ka m gwazie gị amara m mgba mkpụrụ ụbọchị one ị na-aba n'okpuluko egbu akpụ
ma nke nọ no nwere ike na ọbụna m ga studio or na m gavalo marketing for my travel business or na m jevelo every other small business m na-eme mbata n'ebe ike gwụ m mgbe dị ego ozu a na-ahwara ahwa di m abịa banye okpuluko ị na-eme iji ajụ your precious wife na ọ bụrụ ụdị njede na-arụ njem. Ekwesịrị m iji na-ebute my issues, my marital issues on social media. But since ọ bụ na olugo na ibe nwanne eme na Anam voice elugokwu nke mmadụ ya eji gwa nwunye ya ọ bụrụ arụ tesi ji dị na arụ tesi ji eme nya ka nwunye gị ji adịzi arụ ndị. Dikwere dị ịbụ okpuluko na di m na-abụọ ghata ma ọ bụ na ebugogoro m iru menu kwedosi iru m ike ọ banye okpuluko oje ozi. Ọ dịrịkwa na mma dịka unu na and ekwusigo m nke mmụ nwoke mmụ agbọ amara m the kind of desperate many of mmụ agbọ anyị dị. Ana m enwe aṅụle na a very reasonable number no on Anam voice. Ọkwa ịbụ the desperate unu dị for di ọ bụ na ọ nọrọ akwada trouser I am going nke na-agbu n'ala na-abụ moto. Be ready to take anything ife ọbụla pụtara n'ime maka na ife eji mala anyị ife eji mala Igbo mala Anam bụ na nwaanyị abụ ụlọ ife nwaanyị ji asị unu nwere nwayọ ka emeruke ka ị nwere banye ọ bụ na o nwere ezinụlọ ihe abanye ezinụlọ ọ bụ na ezinụlọ ha dị raka ọ bụrụ itive mkpu ịbanye n'ezinụlọ ọ bụ na ọ bụrụ arụ onye nwe ibulu yi jin na-agba lezus na-eme nke ọ bụ na ọ bụrụ arụ ka ọ dị n'ime ụlọ na ime ụlọ ba dị raka i nwere nwayọ bend ya down lovia n'ibe gị dị ibulie n'isi ọ dị mma ọ dị njọ o metụ igbu ikpele gị na igbu ikpele gị na ekpebe ekpele ị na-ekpe ekpele aka gị adị n'ọlụ ị na-alụ ọlụ ị na-ekpe ekpele. Ọ bụrụ ka mbọsị gị eji anọ n'iru moto na-emegide somasọt onwe nsogbu ọ bụla unu enwezi onye nwere nya bụ na-emesi nwere ike echi onye nwere ozi ya ka eji asị unu nwere nni nwayọ ọ ya bụ ife pụta ka inwe ike kwudo nwụọ mana ịrụọ idede nwere rọba amara m ive na-agbakwu mana ive na-akọsụ ive a bụ anya ukwu desperation as in ka eze avọ oyibo nwe gluten akpịlị ọ bụ soro nso na ịnọ bụrụ nwa agbọghọ nwa aka ọlụ na-eme nke digo ebiazie you can actually have value for yourself. You add a value to yourself before you expect anybody to value you maka na keep possible onwe gị ka marry ego. Let me get some comments. Asị unu ji agwọ bụrụ okwu na ụka jamụọ ọlụ okwu na ụka o mezi arụ unu chọba onye unu a emebe hide my ID. Yes, Nnamdi Obugo Keshu. Yes, people marry below 18 years. Can you give one instance? Akavu na ijele oboro anyị Nnamdi oboro anyị ọ bụrụkwa oboro anyị nke ka ọ bụrụ mmụọ m na-aragata na ebe anyị bụ mmụọdị. Yes, mmụọdị anyị jeli intervention maka na nwa mmụọ arọ na-eluro 18 years bụlọ ya na-azụ ya n'ahụ mana ndị bebe si na o nwere onye bịa niile onye nwebu moto. Anam transformation movement we used our volunteers volunteered ndị tụrụ ego tụọ ego ndị wepụtara their time si n'ebe dị iche iche ịma na ebe ndị ihe anụwa na ya 90% of us anọrọ n'ụlọ in fact 95% anọrọ n'ụlọ anyị wee jebe ụlọ ije rescue that girl mana at the end of the day anyị na-fight through parents no dialogue ka anyị na-abịa just ka akpa at the end of the day anyị asọsidịrị nwa mmụ arụ nwa nwelidiwe anyị nataba maka na anyị asụrụ nne mmarụ anyị atụrụ nne mmarụ maọbụ nna mmarụ anyị atụrụ ya n'aka na anyị bịa kpaa udo ọ bụ na udo nwa awụ ọkụrụ anyị mee intervention is thoughtful about it
made intervention. If we don't succeed, and never. Makana, to me, there is no way you would love a child more than the parents. So nna nwanne m ndị mmadụ na-anụ dị below 18 very can anamai. Okonkwo success Israel. My dear, speak louder. It's very important that our girls get to understand the importance to their existence. Alright? Anuku. BTC. Anuku. Bitcoin. I can see you. Bitcoin guru. God bless you too. Success. Thank you. No, Samuel, achọrọ m ịkpọ die na ọ sị na mkpọ ọnya maka na asị m ya na mma atụrụ asị na mụ si die na anụrụ m ya n'ebe ọzọ maọbụ ebe ọzọ na ọ bụrụ na ọ dị shọ ife ọ na-ekwu na mma akpọ die nwe gwu ya na ọnya bụ nwunye ya gwara m ọ sị na ụdị nwaanyị eme nsogbu erie nne mbasị akpa ka nsogbu dị na-eri nne ka m kwuo onye arụ njikwu ya because and then ATN nsogbu. Anyway, according to you, listen citation okay. Obiamuche. Nna the one them. Emesi I'm gonna get private. Thank you, Azubike. Thanks. Thanks, Demand. Winnie, thanks for coming online. Here. Sam, you know, no, oh, we're going to get a navy. Carry over, or we gan Gigi. Carry over. Mete with a pen, avian. You go Maraputi, Bo, Conomona. Rahanamaka. Here. Yeah, Galia. That doesn't. Dalo Boniface, he live in one them. Mina, my wife. Welcome. Bonnie, Kaka, no mind them. Yes, Chinedo War, our ladies are very desperate, and their desperation are desperate to go to school or desperate to be the expert in one thing or the other, but desperate. Who desperate to go and build home. In our water, I am not just blaming the guys or saying anything against the guy in particular. Our ladies are not just desperate to go and build home. They are just desperate if by another marriage for matcha or to belong. Zamisis. Nyaka ajaruji devakana namane. Some people, will post to something na kowa maka ejapata. Over na siva, do we really have that number? Na mwamu. Maka na obu onye na aju asawa. Well, any course to check. Even a bank or Malanai a very as in a nobody alarming Bunde Patagolna, Dinde Balnadi. In Adalo Peter Albert for the okay. Nam Imariable hide my ID, Joe Winnie. Joey na ndị hide my ID bụ na o nweghị iwe meide na ba gbadi arụ mana ọ chọrọ ka ndị be die maọbụ ka die malụ nọ nya bụ ya na yo senior advice arụ nye japụta mboto si kere arụ eje eme ka wapụta na marriage ọ bụrụ mụ ya enye gị advice ihe japụta na your marriage maka na mbọsị na-abanye na ịkpọrọ m ibe nke unu ịnọ n'ibe nke unu imere m kwucha ka mmanụ na ịkwado oge oje Winnie, the thing is one of our sisters issue, and according to her, only the medical attention. I'm sorry, thing is affecting me. Only the medical attention, man, dear, another agent, and dear, the couple not send the choir go or something, only send it through the mom or the siblings. So the lady open up board the dear say. Na abalị mba nwaanyị ji akpọ ya at that time ọ sị na ya kpọọ n'otu a sị ya nwaanyị ji akpọ n'otu kpọ na evie nwaanyị ji akpọ na evie akpọ na ya sị nwaanyị ji akpọ na ya sị so
I'm kind of begging the husband because the time where you. And another thing, listen to her na arụ adịrị ya biko o jee ụlọ ọgwụ and o ji nwa n'aka arụ adịrị ya. That's why she was crying bitterly and na sị na ndị bebe na o nwere ya agwagọ ndị bebe ma sị na ba were bebe ebite ego. So that's it. Sorry, forgive me. Kelly Stephanie, my sister, keep it up, advise them. Some people who understand this now, majority will call it enviness. Thank you, sis. Enviness, whatever it means to the person, as long as we can be able to save as much as we can, but I'm fine. Okay, and you see, why is it that the rate of early marriage is too high in Annam? Okay, bro, quickly. The issue about early marriage, the issue we are advocating against underage marriage. Early marriage is good. Early marriage, anybody who go to 18 years, at least in the majority of countries, you look at 18 years, you have right to vote, you have right to decide. So when you go 18 years and decide to get married, you can get married. That is early marriage and it's fine. You can't be against underage marriage. That's getting married before 18. So but early marriage, everybody with their reasons. Overall, people's reason, but my reason. Like myself, okay, my younger ones, they did not be alive. I think, sis, what's happening? Choose one person. Even my elder brothers was like, all these people not gonna choose one of them. And say again, all you should go and marry. Kia. Don't. So all of them were reason. Some of us will career women. I ain't like at least you go do everybody before you bavana baby, so that whoever is coming for you in marriage, yeah, man, this is what this girl does. If I can't be able to put up with that shit, I won't go there. That is why many of us stayed longer. Man, only decided wedding at 18-20. It's fine. It's fine. On a walk, Dalo keke igwesen. Franklin Egwat, don't mind my brother. Thanks, love. Mina. Franklin Egwat, you say where is she from? No, bro, I can't say that. Yes, it's called Hide My ID. Okay, my sister Chinedu, you said my sister, thanks for this topic, but if you look at very well, you will know that fault of the parents. How can they give a girl of 15 years out in marriage? It's too bad. We need to stop this in Annam. Beautiful. Thank you, Chinedu. Yes, and that is why Annam Transformation Movement, every year, I know 3 programs. I know our December program on one community in Annam, and on about 3 days program, 25 to 27, is centered. Every other side attraction I name the center campaign against underage marriage, and not just now advocate for girl child education. We now advocate for boy child education, because our boys are not going to school anymore, and the kind of parenting our boys know is absurd. And these guys untrained are going to grow up tomorrow and be somebody's husband. They will end up being abusers. So I know this campaign, like this Easter that is coming now, every year, Annam Transformation Movement name 8 days, 8 community symposium. It's a heart-to-heart talk with the parents. Their reason.
a better way to go about it. As na anyị na-aba na-enwe heart to heart talk, anyị na-aga the whole Anam ovu mbosi ovu obodo Anam Transformation Movement na-eme, and then on August oge ndị nne ji eme August meeting, anyị na-enweta ovu obodo n'ezi Anam, ovu obodo na Ivita Anam. Anyị na ndị nne, maka na ndị nne bụ nsogbu, ndị nne ịgwa gị nkebe eziokwu, ị na-azụ ọcha na ndị nna nwere nkebe, mana nne gbado ọkpa ọ na-esi ike nna ifos, nne gbadoro n'ọkpa. So anyị na-abịa na-enkeji we kama na-abụkwa na ọ bụrụ ụdị akụ inu ji adaa na ntị ka o ji atọ n'ọnụ. Anyị na-eme ibe aka anyị kwetere. Ụfọdụ ọ bụ na ndị anyị na-eme na ezuru oke, ibe kpatara ya bụ na anyị enwesịrị nnukwu ego anyị eburu ibu, anyị niile nke ahịara na ebe nọ ike keta olie ka anyị bụ. Thank you, Nwajiofonnaya. Most of those girls don't know what marriage is all about, and they will force them onto marriage, telling them her mates are getting married. Exactly. Okay, Winnie, you said if she's very sick and her life is on the line, and her husband doesn't want to help, and her family doesn't have to, then if she knows what to do to help herself and save, she knows what to do to help herself and save her life. This is one of the disadvantages of going into marriage without being financially fit on a fair level. If your life is on the line based on health issue, why hide your ID? How do you intend to get help that way? Okay, Winnie, also na even oji wee sị ka ada na-akpọ na die mana ka ekwue na program anyị bụ na ọ sị na die na-enene program. Amara m achọrọ m ịga my boundary. That is why I am staying as in na-eti mkpu ka John the Baptist. Anọ m n'ọzara wee na-eti nya bụ mkpu ka ndị nọ n'obodo na-anụ ya, maka ha pụta echi asị na ụlọ masị nwunye mmarụ nya naba maọbụ si nwunye mmarụ nya ji ebite ego ka o nwere jee ụlọ ọgwụ. Na ịma na ndị be anyị ebe anyị aka na ihe anọrọ ya. So that's it. Okay, Chinedu, alright, we will talk. Sure. Kedu ndị na-abụzi gani na program anyị nwa? Franklin egwu atụ na it's Peter Albert of ọzọ. Kedu unu bụbali gan na ebe? Hey, Mr. J Cash. Happy Sunday, dearest. Okay, Chijoke, Daniel. Thank you. Okay, so ka I guess na nke obere and we cut it. O nwere ibe ụmụ nwoke anyị na-eme. Ibe niile mbotu ụmụ nwoke anyị na-eme centers everything they think about women this, women this, women this, women this. Kedu na ive ọ bụ? Ka m gwunu nke bụ eziokwu, dị nwa ọ bụ na ụmụ nwaanyị na-emetero nke ha ji mee nke na ive onye nke na-eme nke n'ọkwa na arụghị na-akọ ndị nwa bụ ụmụ agbọghọ nne. Uche gị gwakarị gị na-arụ aka akọlụ nne gị oge ọ bụ nwa agbọghọ na o nwere ndị ọ bụ na o meterie na akịrị arụ ji dị nke o nwere ndị ọ bụ na nya ka ha na-alụ nya ka nne gị ji nwere nwa gbu naanị na nke ị nọ na ijiri nne gị egwu egwu. Mana nwa agbọghọ ibu nọrọ today nnewa na onye webagharịzi ọbịa egbu naanị bịa nwere nwayọ bịa emewe ibe mesibi ike ọ mụta mmụọ bịa zọba na mmụ nwa na o nwere onye aka mmụ nwa echizi ihe jiri nne gị egwu egwu. Ịmara na nne gị were oge ọ bụ nwa agbọghọ. You guys should cut our girls some slacks because if they got too much, this one girls this one girl. I don't know how make the boot ịmụrụ dị pụgba si bata n'ibe nwoke ọbụna ọ na-awụrụ arụ ya na. Abụrụ m iwe aṅụlesa n'ebe aṅụlesi na nya bata na street nwe nya arụ na ọ bụrụ na ya elugude mụ na ha. Kedu ibe o ji bụ na nwoke awụrụ arụ akụtumala ya kiri ụgụrụ apụrụ? Kedu ibe o ji bụ na ndị ikom awụra ịbịa nwee mụ nọ adịpụgba? O nwere onye nke m bụrụ delinne ọ dịka Emi Jazzy
Another person say, here, he even put fan. This even when Tom no nwoke kwulie na nwoke nwe eluide lati di betinyekwu fan ne mu no nwa ọ bụ na ezi ebi nwụrụ n'ebe ọ. Ụmụ nwanyị asị unu na babu lasma. Ka ọ bụrụ lasma, kero ndị na-ekpo ebulu na Lagos. Loma. Onye gwalụ na women are loma. Ọ bụ na ihe mara arụ eji na-awụ arụ ije ikulu mmiri wele ncha awụ arụ. A woman was not built to take ibu nsị. O nwere ndị ọ bụ ọlụba bụ nsị ka ba na-ebu ma ba na-ebu nsị nwee na-akwụghị ụgwọ. But I say wife material. What the fuck? Which wife material? Ongi kelo onye one. Just cover your own type of wife material and make sure that your sister is that kind of wife material. You just ezi na azuru onwe azụ na mmasịrị azụrụ ya azụ na azụrụ na ezi na azuru onwe azụ. Ọ na-achọ onye bụ wife material. And funny enough, not poor people name all this wife material stuff. Poor people. Pardon me. I'm not talking about money in bank. I mean upstairs. Obiamo. Poor people are subject women to that kind of scrutiny in the name of wife material. Okay, let me check you. Mama bụ a billionaire material. You nwere ochiche. You na-achọ wife material. Okay, you're talking about getting pregnant. Yeah, getting pregnant in the father's house is also not a death sentence. It is not. Onye di menya muonya musi anya onwere ive nwa na-egbochili mmarụ unless ọ bụrụ onye decide na nya meyiwe nne ya eme na ọ ga-enye ya amụba nwa nya gbadigo break sanya bụ ebe nwa eji mee anything. Mana ọkwa ịvụrụ though because na ịmụrụ nwa so your dream has to die. Ọ bụrụ eziokwu. Igwe mara ekwu nwa eje akwụ. Igwe mara ekwu nwa eje ọnụ. O nwere ibe nwa mebiri. Move. That's my own take there. You know, Jennifer, thank you. Winnie nyamale no nwunye ka nne iwe nje ekwu ya arụ abụ ka ọ magwolu ka o nwee ike ka o zijelu nwunye ego. Ọ bụ na o nwere ego nke dị n'ụlọ ka ọ gwa nne ya nye nwunye ka o jee ụlọ ọgwụ maka ọ mụ arụ anwụrụ na ọ sị na avụ ya na-ele ka ọ na nne amara mba just serious. Even nje ekwu ya bụ ka die nnene program ka ọ malụ na nwunye ka nne without going direct privately. And you could civilization elugo ọdịnala m disikwu onye ike nọ na civilization nke rili nne na ana m nne bụ nke ọwọm. Enwere positive one, negative one. The one I nwere in terms of our girls now bụ nke ọwọm. Onye ọbụla bụ kedu ibe a na-akpọba osno slay queen. Mana slay queen nwa o nwere ibe eji slay but the value abụrụ a competition right now abụrụ competition of value in the line of having value to yourself, man. No, just to take pictures and slay. You can slay and still be legit and do your thing. Well valued. Alright. Thank you, Prince Anekwe. Happy Sunday, Kenegwa to them see. But sometimes nobody is forcing them. It's just that because others are getting married, so they want to go into marriage. Yes, I agree with you. Okay, question. Over who are na asị m emekwane na ibe gị na-eme maka na akala aka niile abụrụ obu. That is the truth. O nwere ndị na-eje maka na mmụ ibe ejebego
nwekwo ndị ọ bụ na ọ bụrụ ba na-eje na ibe ejebego nọ ndị nne na nna ba na-asịwa jebe na ibe gị ejebego really nne, and that is why we are campaigning against. Thank you Nonso Rasta. Mashie Junior, welcome bro. Jida for Fidelis Chumuba, welcome. But I would say the fault is from parents because they have the right to stop this early marriage of a thing. Yes, okay, question. Oh, nyabu, even I engage from time to time. Dika Easter na abịa ka m nwere ọbara enwe ya unu ego onye nwere ego nye anya na anyị chọrọ ego dịka we need fund for Easter symposium ọ na-akọ ọsa nnukwu ego. Some of us na-aga from Lagos, Mbotu na-aga from any other place, mana anyị niile bịa kampụ bịa na-emove from community to community. Ife anyị na-eli na ife anyị na-agba na moto ọ na-akọst anyị rinne ego balụba. Ya bụ ọ bụ na ị nwere aka tụtara anyị ayọ ka nji idea na-ayọ ihe nwanne. So okike igwe si ọnya ka anyị ji engage parents in that talk, and ịbịa that program ịbụ na anyị nwere nsogbu ana m nwere nsogbu maka na ịnụkata ive ndị nne na nna mmadụ ji ọnụ ekwu ịma na anyị nwere nsogbu. Okay, Mashe Junior, it is both. I am both giving advice and against in some parts. And my advice na onye banye n'ịnụ di na nwunye nya wudaka bend their down build the home. That is my advice. But to do that, at least there are some aspects that age has to come to play. Nya buka kwụsị underage marriage. That is what we are against. And then on the side of being against men, I'm against men in a war, natural one bar in the name of wife material. I am against it. They're going to check a war. Okay, Shinedu, I'll be expecting to hear from you later. Alright, bro. Goodness, my dear. Agụgụ isi gị zuru oke, jisi ike na Chukwu bi n'igwe na-abụ ọlụ ome na-alụ. And ya gozi gị dịka isi shọ ise daalụ rinne agụ ọbụ ịgọlụ m atọgbugo mkpam daalụ sọ. That's why it's working in the house. Okay, amara m that one jide for Fidelis Chinwụba. Enwere many women working from home. Myself, for example, my office. Open and turn on camera now. You colored printer, black printer, fax, my computer, everything. Yeah, I work from home. Hello? Yeah. Talk later, please. Nobody is forcing anybody to marry, and we all should know that a fool at 40 is a fool forever. So try to train your children, men or female, to have better understanding. Thank you, Samuel Ogwo. Dalo. Amara m iwe bụ a fool at 40 na ihe okwu anyị na-ekwu. Amara m ọdakwọlie oyibo eso n'okwu anyị na-ekwu. Ọ bụrụ amara m maka ọ bụ na ọ bụrụ iwe ị na-ekwu ka m na-aza. Ọ bụ na ọ bụrụ ya ma nsị ka nza gị na ọ bụ 40 n'okwu anyị na-ekwu adịrọ nso. Okay. Again, you say you have a question. You're talking about dirty men. What if the man is a billionaire? Ekene nkai. Onwero nwoke bụ billionaire. Imune ade pụbarụ a. O abro nis. Ọ dịrọ hụ. Kedu ji bụzeli billionaire ma ị na-azara ụlọ? Ma nke enwere billion go anye na o nwere ndị ọ bụ na ọlụbara ji azụ ezinụlọ bụ ọlụ cleaning. Nwere billion go akwụwa ndị na-azacha ụlọ. Ọ dịrọ. Chinedu Ogo, you said young ladies lack
role model these days? I don't think so. Kind of politely disagree with you, bro. The thing they choose who to be model, as in vantage cover achọ. Okay, the Kode one no na it may not be the fantasy of some girls. You know why? Makana onwe one of our symposiums, one girl, mma kpọrọ obodo ọ bụ maka otu asị adịa. One girl ka anyị kwụsịrị iwe niile nne. Ọ bịa ọ bụ na iwe bụ mkpịa n'iwe nwaanyị bịa na anyị na-ekwu okwu arụ ji deliver mma bụ na iwe bụ mkpịa bụ na mụ eyiro trouser. Ekwugo m okwu a before. So mụnwa na-eyiro trouser, she can't see me as a role model. Maka na mbịa bụ trouser. Maybe she was looking at all the dressings of all the babes in the non-transformation movement, and you are telling us crap without wearing trouser. Eyiro m trouser, even more ọkụ eyiro trouser. Kedu arụ anyị ejibuzi role model to her? So it's a choice. Ogwobelo, I've been with many Anam guys, and I find out that Anam guys is still the best. Still proud of Anam. Di anyị ị na-achọ okwu dị egwu. Kedu ebe isi hụ tiri ihu n'onne? Kedu ihe gbasara nne na anyị na-ekwu? Asị mụ na ndị Anam guys adịrọ mma, ma mụ na-anụ onye Anam. Kedu ihe na-eme gị? Chere ka ndị na-ehwene gị egwu. Nwere ike na ọbụna ọgwụ nwoke bụ ma ịpụtara n'ebe na-ekwu ya na-adịrọ m mma. Happy Sunday, madam. Thank you, Ikechukwu. Thank you so much, my sister. Tell them, okay, underage marriage is problem we have. God bless you. God bless you too. If you come for, oh my God, Ify, thank you. You're watching from Liberia. If you have missed you, how's your family? Oh, wow. Okay, Chukwumande Jidofo, Isabada, how are you? I'm super fine, thank you. Mashi, I hope someone's daughter will not miss her future husband because of this your preach in the name of avoiding early marriage. Mashi Junior. Okay, let me just talk to you guys. Okay, from the comments so far, I want to commit a fallacy of hasty generalization. I want to commit a fallacy of hasty generalization because from the comment it seems that our men and our taroibo unu jela ahụ ọpaka unu gụrụ maọbụ ahụ mangolo maọbụ ahụ joko akọwago m n'ebe nwa mbụ si na iwe dị iche na early marriage and underage marriage. Kedu unu ji asụzi oyibo early marriage o? Mụnwa nọ na enwere m early marriage babes in my family. Onye ntọrọ mmadụ ụtọ amụsịgo mmụdebaka mma ọ nụrụ dị n'oge mụ achọrọ na anyị na-akpọ jinta na-agaghala. That is early marriage. Underage marriage dị iche na early marriage. Machi Junior, take note. Kero onye nke ọzọ bụ onye ọgụmụnụ Samuel ọgwụ Samuel na Machi. Early marriage dị iche na underage marriage. Underage bụ onye nwere di maọbụ nwere nwunye ma na-ekwuro nke nwunye na ụmụ nwoke na-emerụ that thing before 18. Underage anyị na-ekwu na ọ bụ nsogbu anyị nwere na Anam bụ ụmụ agbọghọ na-enwe di n'eluro 18 years. Ya bụ problem I identify. Ọ bụrụ early marriage. Kunu na-anụ oyibo na-ewe. George Ngesi na Chukwu, you guys should advise parents against online marriage. Third patch of Ajaro is coming again in Egombute system of marriage. Kudos to your work. God bless you. Send your account number. Our symposium money. Thank you, Judge. Winnie, you said most of the men speaking against underage marriage are the same set of men who refer underage girls to their friends and family for marriage. One day,
we will go live on TV to speak against this nonsense. I agree with you. Bagam bam makana keri na atụ inu nkata ewu amazi n'inu atụ. However, ndị nwa dị against it are simply guilty of it. Emezine na iwe na ọ dịrọ mma underage marriage adịrọ mma rapụnụ m ụlan ọ sị ya bụ na ọ na-ezu ezu na-ama chapara ịmakwa na ọ bụ na nwa mmụọ arọ n'eluru 18 years nwee ive o mere nne aba kpụpụ ya na court ọ bụ na ejie arakịta na immigration nwaanyị nọ na ibe ime passport ọ bụ na iluru 18 years there is no way you will capture without your parents. We call them underage. As in, they can't decide on their own. Okay, even if you actually take in work abroad or working with scholarship, your child that is not up to 18 years cannot come to capture. The person can't even enter capturing room. The same thing voting, because that person cannot decide. So even now the person cannot decide to get passport on his or her own. The person cannot vote. The person cannot go to court and be convicted for something. Keko sipuluzia marriage. Konya this is very, very free to decide on them. And look, abụ na ekpupu nwa mmụọ n'eluru 18 years to court. Elu n'ebe highest bụ reprimand onye awa. Mana before I convict the person, onye awa elu 18 years. Ya bụ ife anyị na-ekwu. Unu agbachizi n'iwe nwụ na-agbachi na ọ na-emebili anyị iwe o nwere ike ọ bụrụ na unu anọrọ n'ụlọ anyị bụ ndị na-echu ụlọ ka mmiri na ndị nọkwa anọ n'ụlọ bụ ndị chọrọ ọdịmma mmụọla na mmụ agba anyị na ive anyaba na-abụ dị iche na ivu na-abụ online. Daalụ edezi nọ nso yeah, Princess Shugo anamaghị na-asụ atọgbugo m si on December. Daalụ sọ gotekwu ya abịa ma ị na-abịa. Okeke anyị marịrị irugbo nne n'otu asị apụtago. Winnie anụgodi. All right, so we have treated the reconciliation between di na nwunye na-anọrọ nne nwunye arụ na-adịrọ. Anyị ekwugo maka ndị na-asị nwa agbọghọ menke. Don't forget you value your mom. And your mom fights all these social pressure and vices you people are heaping on our girls right now. She fought against it. So tomorrow, mmụọla na ụmụ nwoke ebido fight about your wife, you won't be happy about it. Now talk is not down on our girls because you value your mom, and that girl you are seeing today will be somebody's mother tomorrow. Stop underage marriage na nam. Stop the desperation already. Iwe erigo nne na unni na osigo ụzọ maka ọbụla ụdị na-asị na onye nke nọ n'ụzọ mbụ unu bụ ndị nọ na anamụ nne kazikwa anya avụ ụzọ n'unni na o nwere ya na-enwero smartphone nọ n'ịntanetị ma ezigbo ọ bụrụ si iwe na-abụ n'ịntanetị bụ ụdị ịntanetị na wọk mana ọ bụrụ si ya bụ iwe bịara ụwa eme add value to yourself. Maishi, I understand, but I can't believe someone can marry underage girls because she must be useless for the man who married her. But I was surprised hearing it from you. Okay, Nam, thank you that you are surprised. Even this surprise is that from 2013, even before I got married, can be the campaign against underage marriage. So, ebe nyaba akpụkwụ na-avụ m ụvụ malụ nọ mụ yiye ejinye aka anyị dị ya luo nne nke ista nwanne na ọ bụ na ihe nwere bịa solo anyị na anyị na-eme ovu oboro ovu mbọsị as in 8 days in the 8 communities. We fund it, transportation, feeding, accommodation, and that na-esi Lagos aga Kanna na-esi Lagos, Pitmon na-esi Lagos, Superb na-esi Lagos wee nabụ ụlọ
so ọ bụrụ egwu ka anyị na-egwu imegata n'ista ịnaba ụlọ bịa akụcha anya 8 days ba na-aga from mmụmta ọrụ ma mmikwu mmụdọra mmụzi amụ iyi ọra mmụọba na mmịata ọ bụrụ egwu ka anyị na-egwu so don't be surprised bro. Okay, Chijioke, alright, yeah, she's married. Thank you, Anuku Emmanuel. Winnie, so a very fine clean man. Obro the onye ndepụba na-achọ onye eviche ike awọle ndị nwa ka anyị na-akpa nnọle na anam ngwa Samuel tuozi otu asị n'ebe ọ na-agwala gị na m chọrọ ikwu ya and ibe m ji wee chọọ ikwu ya bụ nọ gị na mmachie na-ekwu ọzọ mbasị ka m kọmiti enya bụ fallacy because of two of you akpọrọ m unu aba and please I didn't say anam men asị m going through the comments oyibo etesịrị mụ na gị na-ebe so ana m nne ka ụgwọ anyị ghọta. Alright, so kedu ihe ọzọ ndezi ka ezi ahụ mụ a neke na okay maka anyị egbugo gị. Alright, so okay, I treat to go pressure to get married. Who are you? Talents, second ladies, rah rah rah. And I'm good language. Okay, followership. Okay. Marapu. Ani makoto gorogorin. All right. So can kene. Okay, Winnie, I like this suggestion. Even though now the traditional rulers have been very, very instrumental to this very crusade. Bana, they're just like I wrote, Igwe Muna Huoto, as in Nina and some of the pictures I sent. If we are called Huoto, even when our microphone was having issues, Ojulonu Nkitineku, Igwe Mmoba, Odewa, Igwe Yora, Kaimela, before he passed on, Honor in the community, Manoji Makaditin, Siasaba. Ma PG Sioka Vadia Solune Hunya Biva Nakahusia. So but making rules, this is a very, very beautiful suggestion to we can advocate for that and we can win consideration favorably to that. Thank you. Mashi, like me, when I will marry, maybe next year, I would love to marry 22 to 23 years old girl with nice certificates so that she can take care of my business, Mashi Junior. All right, thank you. That is a very beautiful, beautiful decision. Thank you. Very nice certificate. I like it. Certificates. Yes, certificates. Beautiful. Okay, so I've been taking on views, my own topic. I've exhausted and but so far, as I'm can man in and defatal no born, even I be a let bankata. Didn't defatal no born. Dalona. Naked, one was up leisure. The Anam voice. Makana. And even the Anam Transformation Movement, a mirror mistake by partnering with you officially. Ka Obula Anam voice kind of disseminate information na galanda Anam, and we are super proud of everything you're doing. Dalo no dalo namo Nzeligwe Nacho dalo Winnie nwunye onye ọcha mkpara adịghị n'ibetive mozo. Winnie Winnie Jackson. I think it's Jackson or Jared's son. Winnie kuzieli mara adigiwe. No hambos kandia so you chili. All right. So Honorable Brandy, the Pillars of Anam Voice, Uncle Tony,
nna m Choma Zemene Ndoba Chibong. Nna m Jomo, you live long. Thank you to all the professionals. Hey, see my Uncle Chuka. No, Ina. Alright, see my sister Esther Mariwu Okeke. Thank you. Okeke Igwesen. Case closed. Yes, case closed. Daalụ niri nne ka anyị dị mma ka anyị dị mma ka anyị dị mma ka mkpekwa ekpere na-etinye okwu ọzọ. Asị m ebe ọbụla onye nọ ka anyị anam gozie nne. Ọbụna ọlụ gị na-alụ etosi ihe na anyị anam ma anyị anam ya eme etele gị mba ji dị ture, akpụ dị gboro, nduku dị ture, ụgụ na-ama pakapaka, ose dị ose arụ dị mma, ọhụlụ dị gboro, ọka dị vaya. Iweọma ka anyị anam metela anyị iweọma. Ndị na-azụ ahịa iweọma ya na-agara anyị, ndị na-achọ ọlụ anyị enweta ọlụ, ndị na-achọ di maọbụ ndị na-achọ nwunye ihe awụ ezigbo nwunye anụkwa underage. Ka anyị dị mma. Thank you everyone. Anyị chọrọ ego onyami. Okay, that program maybe I designed a program for all the talents in Anam. Oh, so we'll do that one. Like Obunina and one of our brothers. So now Emilia even promo for people creating awareness make go over before it will be officially out. So Megomia Egu Onyame. We will do that one. Egu in fact all the Anam talents, because onye ọkụ nwobenye bụ evi enye ebe ọ bụ na anyị ekere nwe radio station or na anyị nwere all this big money bag na sponsor our talents. We will use what we have to get what we want. So Anam Voice is a platform solid and perfect for promotion of Anam talents. I see never I bujezie na the other our partners of Anam Transformation Movement ebe ahụ ka anyị nwere wider people not into the music business. At least we have DJs from London, promoters from US and all over the world. I take you to that place. So just when did it even jirokpo egwu tata maka otu ogorogoro nne anyị emesigo Brandy ndị na-atọ gị nne Chidiebele. God bless you too. Onye Igbo nwanne ka Tessie, my namesake. Good afternoon. Oh, Ijele Nwanyị. Good afternoon there. I dropped new song today in case if you want to close with it, let me send it. Yeah, go ahead. Mama, what is Ena? Gelia. And you oh, okay. Ena bonna. Nne Jama dalu. Ndị na-atọ Chidiebele metete gị Brandy. Gị na-atọ gị. You say thanks love. Winnie, thanks, love you too. Brandy kata gị ji apụta. Igwe mmadụ anyị akpago nkata tuwo otu asịdị. Anyị kọkwulọ ntata mụ na ka mkpeli gị onye mụ na akọlọ ọgwụ obelu mụ na akọlọ. Alright, so let's not beat about the bush. Dalone, we have prayed. Chukwunna anyị sị gị mbana for keeping us alive. Chukwu anyị na-asịkwu gị na ọnwụ ụmụ ikolobịa anyị nwa, ọnwụ ụmụ ikolobịa na ọnwụ ụmụ abala ụmụ agbọghọ diko ka ọ kwụsị na anị Anam. Ebe ọbụla onye bụ ikolobịa Anam nọ na-achọ iwe ya ejidere ya na ezinụlọ ya mma, diko debela anyị ya ndụ ọkụ ọjị ka ọ mete, ndị na-azụ abịa zụta, ndị ọrụ oyibo lụta, ndị na-eti egwu ya ga-aleba maka na ndị ọzọ ka na-anụsa aba n'ebe niile, ka ezinụlọ ọbụla dị n'udo na-abụ ekpele anyị. Ise. Bye bye.